Ụmụ Igbo, ekene m unu. Ekene m Chi Okike anyị na chi tata bụ ahịa Nkwọ. Ekene m ndị mgbankwọ niile, ekenekwa m ndị oke nkwọ niile, ndị niile a mụrụ n'ụbọchị tata bụ Nkwọ, ndị nọ n'ụlọ ọrụ, ndị nọ n'ebe ha na-azụ ahịa. A sị na nke onye na-eme dị mma, ya gaziere ya, nke onye chikwara ya zere. Aha m bụ Eze Nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ m, mmiri nakwa ihe niile dịka okike si wee kee ya were na-azọ ndụ. Gị onye na-ene m anya na nke taa, eji m isiokwu wee bịa. Isiokwu m wee bụrụ uchu ọgbụgba na ịkpa asị. Nwanne m na-ene m anya, uchu ọgbụgba na ịkpa asị bụ ajọ ọnọdụ na ndụ mmadụ. Uchu ọgbụgba na ịkpa asị, ọ na-eweta agaghị n'iru. Onye nọ n'ọnọdụ uchu ọgbụgba na ịkpa asị, ife ọma adịghị emere ya. Ọ nọ ọnọdụ dịka onye nọ n'ọchịchịrị. Ọ bụgodịrị na ọ gụrụ akwụkwọ, ọ gụsị akwụkwọ, ọ gaghị enwetakwa ọrụ. Ọ kpọsa ahịa, ọ yaghị ere ere n'ebe ọ na-arụ ọrụ. Ma ọ bụ na o jisi ike wee nweta ọrụ, wee nweta, ọ yaghị enwekwa udo, maka na nwoke ya akpọ ya asị, nwaanyị wee kpọọ ya asị. Gị onye nọ n'ọnọdụ dị otu a, bịa m nso ka m tụpe ị ga-azụ, n'ihi na esi m oru. Gị bụ onye nọ n'ọnọdụ dị otu a, ije iwetara m mmanụ anwụ dịka chi si wee kee ya, i wee weta akwụkwọ onugbu, wee weta ose ọjị, iweta mmanụ eji eri nri, ị bịa weta ya bụ onugbu, akwụkwọ onugbu a, wee rọọ anya ọfụma ọfụma. Ịrọsịa anya, ihe etinye ya na mmiri wee rọọ. Oge ahụ ọ na-eme ka ọ na-ekote ụfụfụ, ị bịa were mmanụ nri wee tinye ya n'ime. Ị ga-afụ na ụfụfụ ahụ ya akwụbenata. Ị bịazie wee rọkọọ ahịhịa onugbu ahụ wee tụfuo ya. Ịtụfuo ya, ị bịa wetazie mmanụ anwụ a, wee weta ngaji, wee gbatị ngaji ịbụọ ma ọ bụ ịtọ, tinye n'ime mmiri onugbu ahụ ị rụrụ arụ. Ị bịazie weta ose ọjị, wefee ya n'azụ, wee mepee ya. Oge ị na-emepe ya, i wee kwuo na ose ọjị adịghị eji iche ifere. I wee mepee ya, wefete ya n'iru gị. Ị bụrụ nwaanyị, i were mkpụrụ ose ọjị ịsaa wee tinyere m n'ime mmiri onugbu ahụ. Ị bụrụ nwoke, weta mkpụrụ itoolu wee tinye n'ime ya bụ mmiri. Ịgbanye ya n'iko dị nnọọ mma, ịmanwụcha anya ọfụma ọfụma. Ọ bụrụ na ị chọrọ ịpụ apụ, ma ọ bụ n'ije n'ụlọ ọrụ gị, ma ọ bụ ebe ị na-azụ afịa, iweta ya bụ mmiri a, ị ya akwadochakwa ọfụma. O ịbịazie, iwere ya wee kwuo okwu, wee sị mmụọ nke ụchụ mmụọ, mmụọ nke ụchụ mmadụ, na ị na-agwa ya ka o si n'ime gị pụọ. Iwere ya wee teere m n'iru gị, tee n'ụkwụ gị, tee n'aka. Ị nwere ike tekwa anya dịka ude, wee jebezie ebe ị na-eje. Nwanne m, ijee, i wee fụ na ụchụ ọgbụgba na ịkpasị ahụ na-esogharị gị, na ọ ga-esi n'ime gị wee kwakọrọ ngwongwo ya pụọ. Mgbe ahụ i wee pụtazie ife, wee chakezie, gbukezie dịka anya furu ukwe. Ịma na onye si n'ọchịchịrị pụọ n'ife na-abata n'ime ya. Ya mere, ụmụnne m, aka m bụkwa Eze Nwaanyị Ogechi Ọ Pụrụ Iche. Ọ bụrụ na ihe ndị a m kụziri na ọ masịrị gị, ma ọ bụ na e nwere ihe ị chọrọ ịjụ na ihe ndị a m kụziri, ị kpọtụrụ anyị n'akara Facebook page anyị bụ Eze Nwaanyị Ogechi Ọ Pụrụ Iche. Ọ bụkwanụ niile si anya na ife ndị a m kwuru na ịya ha ewetanwu ya, kpọtụkwara anyị ka anyị zitere gị nke anyị rụrụ dịka chi si wee kee ya, nke anyị kpọrọ Uchu Haze Removal Oil. Ndị be anyị, ọ gwụkwanụ ka ọ ha m n'ọnụ n'ụbọchị nke taa. Asị m unu na unu jee meeri ya onwe unu na iru abụrụ. Ọ bụrụ iwu na dibịa ma ọ bụ onye amụma ga-emere unu ihe niile, mba. Onweghị onye okike gbanyere gbawara aka. Onye ọbụla nwere oke nketa ya n'ebe Chineke nọ. Kama na abịa, ọ bụrụ ndị Igbo asị na ekere ọrụ eke, mana nke a ị ga-emeburu ya onwe gị. Gaa mee ya ka ife ufo na ndụ gị. Ekene m unu. Anyị ga-anọrọ n'oge ọzọ.